Tiefogo, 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 Opogo, Chindigbo. So that's a way. Gojo. Man's gone worldwide. You don't stop, never settle. Making money, don't make noise. Baby boo, boogie down. Spread the money like it's nothing. I stop, come to bed. Making money, don't. Igbo, Chindigbo, Washela na Bariga. Ebe a na-esi ezigbo ụbọchị taa, onye a na-esi isi aha eze ndị Igbo nke Bariga na-akpọ Ibin Ikenga Eziama, Ikenga dị iche mana ọ na-echekwara ahụ ka ngwa Chinwe Ebili ndewo ọ ga-adị mma ịgwa ndị mkpọ mbịa n'ụbọchị taa mma ka anyị wọzụjume ka anyị lee ihe mmemme dị iche iche ndị Igbo na-eme n'ụbọchị taa Igbo ọ ga-adị mma ndewo. And so, to whom much is given, much is expected. Dear grand friends, Ezoha, one. And so, Ezoha, one of Bariga, my brother, nothing bigger. I know. Yes, my dear Chindigbo, I am Ambassador Korea. Okay, I am my local government. I'm a woman leader in Igbo speaking community. Behind the meta, I need she literally the whole Bariga. We chop with an also so it came actually the Bariga. So I will choose here is the aura na Bariga or Echichi today. Yana where's Na ndewo. Nnem keke ime. Yeah. Afọ mbụ Chief Cosmas Stephen Ejimofo Mene ọzọ obi echina n'Enugu State, Chairman Igbo Chairman Ọhaneze ndị Igbo Bariga, Eze Udo ndị Igbo Lagos State.
Yes, maka na obi dị m Paulina. Ma mana chọghị igwu egwu a na Igbo, achọrọ m egwu ya na Yoruba maka ebe anyị na-eme ife aba na Yoruba. Ṣẹ̀ṣẹ̀ nínú mi dùn, àyọkúnú ọkàn mi, torí mo ní Jésù. Àyọkúnú ọkàn mi, àyọkúnú ọkàn mi, torí mo ní Jésù n'Olúwa. Àyọkúnú ọkàn mi. I am very, very happy for what is happening today. In fact, it's like when you are giving a man a new wife. Since the creation of Bariga LCDA, we have not had a king. And what's supposed to come to us have been going elsewhere. And today, when we want to get a king, we are getting the best. God has given us a king. The king is the man that is in the front, that leads the war. He is leading us now to the promised land. Now that the king has come, days of one of Bariga, whatever we are lacking before, will surely come to us in abundantly. And I'm praying for him, that God that gave him power, that God that gave him the the resources to attain this seat, will continue to guide him up to his old age. 130 years is the least. And we, the cabinet members, shall also last and live above 130 years in the name of the Most High God. And I na-ekele nwa bụ ndị Chindigbo bịara iteke rekọd ihe anyị na-eme ebe a taa. Asị na ọ ga-adịrị unu na mma. Injin unu ga na-arụ ọrụ na-arụkarị ka o si arụ mbụ maka na o bịara bụrụ Chindigbo, chi nke unu ga-adịkwa ndụ. Unu na-aga n'iru. Ọ ga-adịrị anyị mma n'Eke, dịrị anyị mma n'Orie, dịrị anyị mma n'Afọ, dịrị anyị mma na Nkwọ. Ihe ọma niile anyị na-achọ n'afọ mkpụrụ ụbọchị anọ ha ncha ga-eru anyị aka. Nwoke ọbụla sị na ọ gaghị adị otu ahụ, nwaanyị ọbụla sị na ọ gaghị adị otu ahụ, n'oge gboo ewere ana wee zere mmiri ka o wee dịrị ndị Igbo niile na mma. Ọ bụrụ ọsọ Bariga, anyị na-ekwu Lagos steeti, anyị na-ekwu Nigeria niile, ọ dịrị anyị niile mma, anyị nche abụrụ gịnị obedient n'aha Jizọs. Ya dịrị unu na mma o. Thank you ma. Nke Bariga, onye chọọ ala ọ ga-abịa onye ereti ala n'aha Jizọs. Ọ ga-agba ndị na-ere ala ha ga-enye aka o nwee ike onye ahụ enweta ala ebe ọ dị mma. Papa nke eluigwe nnukwu nkwube ekwubiri n'oge nke ahụ anyị were ọjọọ wee chekwasa gị n'isi ebube nke eluigwe. Onye ọbụla ga-ata ọ ga-atata ahụ isi ike, onye ọbụla ga-ata ọ ga-atata ogologo ndụ, onye ọbụla ga-ata ọ ga-atata amamihe nke gị. Onwe ọhịa ọbụla dị onye ọbụla n'ahụ Papa nke eluigwe site n'ọjị a ka ọhịa ahụ pụọ n'ime ahụ ya n'aha Jizọs, ka ọhịa pụọ n'ahụ ya n'aha Jizọs. Ekpere m rịọ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Uwe microphone a wonyere ndị nwanyị na-anabata anyị niile. Ọ pụtara na ha were olu ha were mee ya. Ya were olu ha were mee ha mechazie ya bụrụzie ndị ọbịa program anyị wuru n'ụlọ ịyọkwa program. Mo kí gbogbo wa o ní èdè ti Yorùbá lórí pé ilẹ̀ Yorùbá ni gbogbo wa wà yìí. Mo kí gbogbo àwọn ìyá tó wà níbí, mo kí ẹ̀yin bàbá, mo kí ẹ̀yin ẹ̀gbọ́n, mo dẹ̀ kí ẹ̀yin àbúrò tí ẹ wá bá wa ṣe ayẹyẹ ti oyè Chindigbo ti ìlú Bariga lẹ́nìí. Alálẹ̀ ìlú Bariga á dúró ti gbogbo wa o. Àdédé láyọ̀ o. Ẹni tó ń joyè lẹ́nìí ìkọ̀kọ̀ ò ní ṣe o. Ìyàwó ẹ̀ máa bímọ sí o. Iṣẹ́ ẹ̀ máa lọ ní gbogbo ìgbà o. Gbogbo àwọn Ìgbò tó wà nínú Ṣómólú àti ìlú Bariga àkọ́kọ́ ò ní ṣe wọ́n o. Àdúrà wọn á gbà o. Wọ́n kéré oko délé o. Ìlú tí wọ́n wà yìí wọ́n rí ṣe, wọ́n rí jẹ, wọ́n rí mú bẹ̀, wọ́n ní kábàámọ̀ o.
ọlọ́run á dúró ti gbogbo wa o gbogbo àtàwọn wá bí náà lénìí adélé láyọ̀ o gbogbo àwọn ọba tó wá bí láti ilẹ̀ Ìgbò àwọn olóyè ẹsẹ̀ ní Ìgbò gbogbo tó wá ọlọ́run á tún wọn ṣe o ilé ní gbogbo wa rójú aráyé o lálẹ́ Bariga pé gbogbo wa o akérè oko délé o ìjọba wa náà ní Lagos State ọlọ́run á fún wọn lágbára o gbogbo nǹkan tí ó yẹ kí wọ́n ṣe fún wa ọlọ́run yẹ kí wọ́n lè ṣe o àwa náà kárí pé a ṣe nǹkan tó yẹ o fún àfikún ìdìbò tó ń bọ̀ yìí kí gbogbo wa ká lọ gba ìwé ìdìbò wa ká lè mọ nǹkan tí a máa ṣe o ọlọ́run á dúró tiwa yẹn PVC o ìyẹn ìwé tá a máa fi dìbò ọlọ́run á dúró tiwa o ìlú wa ò ní bàjẹ́ o ilẹ̀ nìkan kọ́ wọ̀ ní bàjẹ́ o tó bó ṣe máa rí nìyẹn o gbogbo àwọn ọmọdé o. mmemme a na-eme taa anyị na-echi eze ndị Igbo eze ndị Igbo na Bariga SCDA ihe kpatara eji echi eze ndị Igbo na Bariga SCDA bụ Igbo speaking community bụ otu na-echi eze anụma ihe kpatara ya dịka oge mbụ ọ na-eme ndị Igbo na-enwe nsogbu otu ndị obodo a so ọ bụzie that ọ bụrụ na ha enwe dat nsogbu ahụ nwe ebe a ga-asị ngwa onye Igbo a ga-achọta ga-asị ụmụnne m ngwa dajụọ ọnụ ngwa were na ya nwayọ so mere ndị Igbo speaking community na Lagos steeti ji tụọ alụ n'ọkọ ndị isi anyị ha n'ọkọ kpaa nkata si na ọ ga-adị mma ka a na-enwe ndị ndu a na-enwe ndị na-achị ndị Igbo na lokal gọọmenti dị iche iche ọ ga-awụ na ọ bụrụ na ihe mme a ga-afụ onye a ga-agbapụ sị gị lekwe ihe mere nụ anyị ndị a ga-agbakwanụ mmadụ akwanụ ndị ọba ọkwanụ ndị ebe a na-eme obodo anyị nọ n'ime ya nke anyị niile ma na obodo anyị nọ n'ime ya bụ nke anyị mana ọkwa anyị so ekwuru ikpe ọkwa nke anyị kwa ka ọkwa bịa na ọwụ asụsụ anyị ka a na-asụ ghọtago so mmemme a na-eme taa sokwana ya ọ bụrụkwa na iri ji ha ji merekwa ndị Igbo so iri ji ahụ kwanụ ha ji marakwanụ kwanụ mmemme eji mara ndị Igbo eji ya egosikwanụ ndị Igbo anyị nọ n'isi iji si ala ekwe ụta ka esi iri ji eji na-egosikwanụ ndị anyị nọ n'obodo ha si alekwe mmemme lekwe omenala ndị Igbo nwere ihe m na-eme mbọsị taa bụ na anyị bịara imezu omenala Igbo anyị bịara ka anyị mee onye isi ndị Igbo onye ndu ndị Igbo na Bariga Local Council Development Area anyị bịara ichi eze ndị Igbo na Bariga nke mbụ Bariga enwebe eze mbụ Bariga enweghị eze and ụbọchị taa anyị elecha anya were sị na anyị elecha anya kpọpụta nwa amadi eze Steve Agabiga Ikenga Eziawa eze ọha were sị na ọ ya ga-abụ eze ndị Igbo na Bariga Olúwa dá bàbá sí fún wa. Bàbá o, Olúwa dá bàbá sí fún wa. Bàbá o, Olúwa dá bàbá sí. Registration number 11544. Echichi certificate. Presented to Steve Agabiga, Ikenga Eziawa, Ezo Hawa, as Chindigbo of Bariga FCDA. Dated 2nd July 2022. Here is the certificate I present to you in the name of the Father, in the name of the Son, in the name of the Holy Spirit. The major reason Echichi this particular one, all the while I want to eze Shomolu na Bariga. Abia sigi onye ebe eze ndị ebe si na Shomolu na Bariga. I chọrọ inwe one single eze for Bariga. I ji obodo kajara kaja. I na-akpọ ya ike. So and he ji echi eze ndị a in case onwere ka ha siri daria, ma nsogbu abịa mụ a na-emegide ndị Igbo in any way ime Bariga. I nwere onye anyị ga-agbakọ.
anyway ma onye na-achọghị ma onye zụrụ ala na-anapụ ya ala any type of issue ọ ihe eze Bariga ga na-ahụ anyị ma iri ji unu ga-abịa lele n'iri ji a ga-eji ya maatụ woo not just Lagos State but the whole Nigeria. Igbo! Yes o! Yes o! Eze Stephen Agabiga Ikenga Ezeawa eze ọha ndị Igbo na Bariga bụ nwata eji ama atụ. Ọ bụ ezigbo mmadụ and ọ bụ ezigbo mmadụ mere ihe ndị Bariga ji lechaa Igbo niile nọ na Bariga were sị na ọ ya ga-achị ha ya ga-edu ha. Ọwụ agwa ọ na-akpa, omume ọ na-eme, otu o si enyere ndị Igbo aka, otu o si echekpọkọlọta ụmụnne ya bụ ndị Igbo nọ na Bariga LCDA, otu o si ewepụta ụkwụ ya eji ije gbasara ndị Igbo na Bariga mere ndị Igbo ji esi mba na ọya ga-edu ha, ọya ga-abụ eze ha and ha were gbakọkwara taa ụlọ anya ebe a ịhụ okirikiri mmadụ ndị Bariga pụtara ọdịka mmadụ na Bariga pụtara were sị na ọya ga-abụ eze ha ka ha bịa kwado ya and ọnya anyị mezukwana na ya taa ọ bụrụ eze ndị Igbo na Bariga taa Bariga enweghị eze. Anyị na-asị Chineke nara ekele. Ndewo, ọ ga-adịrịkwa gị mma, dịrị ndị chi ndị Igbo mma, dịrị TV gị mma, ụnụ gị na-aga n'iru, Chineke ga-ebuli unu elu, iji unu gị na-agba ije mmiri n'aha Jizọs. Anyị na-eme ebe a n'ụbọchị taa bụ ife kwesịrị ka anyị mee. Onye anyị bịara n'obi ya n'ụbọchị taa bụ Ikenga Ezeawa eze ọha Bariga, eze ndị Igbo na Bariga. Ife nji si na nga abịa ka m bịa kwanyere ya ugwu were chie ya echichi nke na-akpọ eze ndị Igbo bụ na ọ na-enyere ndị ụwa aka. Oge a enwere COVID, Ikenga Ezeawa o kere ihe ọ mara ma ịbụ onye Igbo, ọ mara ma ịbụ onye Yoruba, ọ mara ma ịbụ onye Hausa. Ihe o kere ihe otu izu ụka, 1 week, complete 1 week. Ọ na-eke rice, na-eke semovita, na-eke ọtụtụ ihe dị iche iche eji enyere ndị mmadụ aka. O were kechaa ya, enwezi na ụdị ife a ka ọ na-eme mmadụ mmekwanụ echie ya eze. Ọ dịghị m onye anọkọtara afọ n'ụzọ echi ya eze. Ọ ihe mmadụ mere ka eji echi ya eze. President Ikenga Ezeawa na anyị ga-etufu ya akara ugo n'ụbọchị taa ka anyị chie ya eze ndị Igbo na Bariga.
and site na amara Chineke ụbọchị taa bụ 2nd July 2022 ka Ikenga Eziawa bụ eze ndị Igbo na Bariga. Na-ekpekwara ya ekpere na Chineke ga-adị na-enye ya debe ya ogologo ndụ, debe ya ahụ isi ike, nye ya ego nke bụ oricha ọfụ nke o ji enye ndị mmadụ. Na eze na-enye enye, eze ada anara anara. Ọ na-eme onye agụụ ọgụ bụrụ ọzọ ka ya jee ebe eze ga rie nri, o jee ebe eze orijuo afọ. So Ikenga ga-eso na ndị bụ ndị agụụ na-agụ ha jee ebe ya jee rijuo afọ. Ọ ife anyị bịara n'ụbọchị taa. Ikenga bụ ezigbo mmadụ. Abụ m Ambassador Chief Dr. Mrs. Kate Ugoka, Women Leader Igbo Speaking Community, Lagos State. So anyị bịa tata na-echi eze Bariga. Ị na-anya ifu na eze a eji tata bụ eze katalarụ, digital eze kwụ akwụ. So na-eka ndị mmadụ ju na-ele na-aṅụ na-enwe aṅụrị ozu ka eme. So ihe aṅụrị na ndị Igbo Speaking Community wepụtara ya tata chi enye eze ka ọ na-elekọta ndị Bariga anya. Ife na-akpọtụ ebe a bụ na o nwere nwanne anyị nwoke echiri eze Bariga, eze ọha one of Bariga. O ihe na-akpọtụ ebe a, andị ma na Shomolu na Bariga bụ nwanne. Mụnwa dịka onye echiri echichi ka m bịara ebe a ịnọnyere ụmụnne m n'ụbọchị nke taa. Ihe na-eme ebe a na-abụ ịhụ ka ntị agba were asaghị okwu a because ọkwụ aka m, my right man, my best friend, taa bụ the highest day. A na-enye eze ukwu, a na-enye eze Igbo na Bariga, eze ọha wa Ikenga Eziawa. Ọkwụ aka m, my right man. Ebe obi dị m Paulina, obi juru m sọnsọ aṅụrị na ichi eze anyị abịago na mmezu. Ekene dịrị Chukwu n'ime ihe niile. Achọrọ m isi na ndị niile kwadoro anyị ka Chukwu gọzie ha, ka ihe mmemme akọ na be ha. Ụkwụ onye jiri wee bịa ka ọ eji wee la n'aha Jizọs. Ihe chiri anyị wụ eze ọha, ugwu eze ka mgbe ugwu eze ọha one of Bariga. Nya wụ ihe echiri m taa. Ịma na site taa gawa ndị na-ebi ga-adị iche. Iwusi ordinary woman kima. Na-eme eziokwu dịte egokwara ike. Mana ekele dịrị Chukwu n'ime ihe niile. Ele inwe igwe ụmụ nwaanyị. Ihe nwere igwe ụmụ nwaanyị ibe mbụ onye ọbụla na-eme ihe ọma. Ka anyị tinye obi anyị n'Chukwu
onye ọbụla akwado di ya nke ọma na ihe niile Chukwu dere ede ga-abịa na mmezu. Ihe aka nsị ka ngwa ụmụ nwaanyị anyị. Eze ndewo eze kọwaa ya onye Igbo ọkwa na ihe na-eme n'ụbọchị taa. Aha mbụ High Chief Stephen Agabiga Ikenga Eziawa, President General Eziawa Autonomous Community, the immediate past president, Lagos Island Electrical Glass Association, and today, by the grace of God, Ezigbo of Bariga, Ezo Hawan of Bariga. Obibu Nsangore, ihe agba na aga ejiri onye niile ihe nyere anyị rọchukwu o mere anya n'ụbọchị nke taa. Na mbụ ọ sịrị anyị yọrọ ya ka ụbọchị taa dị bright. O mee mmiri ga-ezo taa na yesterday ezo day before yesterday and 2 days back. Ọ gosiri ihe anyị na-eme n'aka Chukwu dị ya. Ile anyị since yesterday till this morning everywhere dey dry. Anyị ekelele Chukwu. Yes, o nwegoro ihe a na-eme before a ga-emeta ofụma anyị ga-emegharị ya na mee ya ọ dị mma. Udo ga-adị because na onye udo ka mbụ and ọchịchị m niile na-abụ ọchịchị onye mụrụ nwanne ya. So assurance na-enye ụnụ bụ site taa gebe ndị Igbo niile na Bariga ga-adị n'otu. Okwu ndụmọdụ nwere inwe ihe ha bụ na asị na Igbo enwe eze mana dịka na otu wee dị ugbo mgbe nwee n'eze. So ana m ajọ ndị Igbo niile ka ha nwee obi umeala kpere na onye ndu ha, onye nwee nsogbu nyakọtara onye ndu ha ka ọ ghara ịbụ ha bịa mebichaa ihe ha wee werezi ya bịa na nke onye ndu ma ọ kpọchaa ndị uwe ojii onye nwụọ mata before ejem ụlọ ikpe ma ọ bụ na nke ndị uwe ojii ya bịa nyakọtara onye ndu ha anyị kwumezie ya anyị giri kwute and anyị mana anyị ga-ekwute ya. So ndụmọdụ na-adụ ha bụ ha kwere na onye ndu ha kwere onye ndu ha ihe ya adị mma. Well, I didn't make much. It's just that my senior brother Ezo Chindigbo na Bariga today made me proud, and secondly, I'm the happiest person in on this gathering. Despite the fact that of those here, I say to God be the glory. Chief Camillus Odenokoro is my name. CEO Who's Connections Limited, MC Connection, Into Entertainment, all kinds of event planner, whatever, anywhere, actually, as long as Nigeria is concerned, we are there. But all the same, I keep saying this, be humble, always check your sugar level and BP level because, and I keep telling people, forgive. My brother, be positive, follow who no road. This life, if right now, any good time you want to enjoy yourself, life is all about give and take. But as long as any concern, Chindigbo, the best place in here, Chindigbo, eba ga emume Igbo gbakọ ekwuoko sidere ha asem na ọ ga-adịrị mma. Keep doing what you're doing. I appreciate you. MC Connection says you, and I keep saying this. May the good Lord continue to strengthen you as long as I know here. In Jesus' name I pray. Amen. Chindigbo, carry go. Nothing do you. Over. I'm a very simple ezinụlọ. N'ụbọchị nke taa, gaba n'iru. Onwe ihe nke na-akpa anyị ga-enwetabe. Anyị ga-enweta ya n'aha Jizọs. Arụsi ike ogologo ndụ onye Chukwu ga-eji wee chọọ mkpụrụ ụmụ nwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụ. Tie fogo, tiu tute fogo.